Onyeisi oche otu ndọrọndọrọ apụga na Anambra steeti Sanọbat Obi akpọkuola ụmụafọ steeti a ka ha dọnyere ndị isi oche nchere oge dị iche iche nwere na kansụl 20 na steeti a ukwu bụ ndị akadu n'iyi ọrụ ọhụrụ ka wee nwee ike iweta mmepe n'ime obodo dị iche iche. Sanọbat nyere ya bụ ndụmọdụ oge a na-ehibe ọchịchị nchere oge kansụl Ekwusigo n'isi ụlọ ọrụ ha dị na Ọzọbụla. Ọdịnaka Onyeisi ga-akọtọpụrụ gị ya bụ akụkọ. Onyeisi oche pati nke steeti a gara n'iru wee kwupụta mkpa ọ dị imejupụta ebumnobi eji wenye ha ya bụ ọlụ nakwa ịgbasara ọha na eze ozi ma were kwe ohere a mepụta ihe dịka tụrụ n'anya ha nakwa iwere ikikere anyị nyere ha n'ime ka ọ meta mkpụrụ n'ime obodo ha dị iche iche mgbe ọ na-edu ndị kanselọ n'iyi ọlụ. Onyeisi ọchịchị nchere oge bụ Honorable Chimezie Obi gara n'iru wee gwa ha mkpa ọ dị ịdị uchu nakwa itinye ike ha niile imejupụta ebumnobi Gọvanọ Soludo na ihe gbasara ime ka Anambra bụrụ ebe obibi na bụrụkwa ebe ihe niile ga-agara dịka esi wee tụọ anya ya. Honorable Obi gara n'iru wee dọọ ha aka na ntị ka ha were ọnọdụ a na ohere a gbagbanarị mpụ na ụmụ ihe kwesịrị ekwesị dị iche iche kama ka ha were ohere a wee mepụta ihe ga-abara obodo ha na ndị Anambra uru. Our gọvanọ nwere nnukwu agenda for ndị ọrụ ugbo. Unu kwuru na unu ga-achọ na every form of corruption. Unu ama dị bias discharge ọrụ unu. So ebido ike okebịa na-ekwusigo na various world. Ị gaghị asị because na onye nke a bụ nwanne gị ịmara onwe na ebe ọ ya azọ nkwụ a na-ekwu ije ebe ya nkwụ o buru ejizi ele ọ ga-eme. Unu ga-akaba ike dị dedicated n'ọrụ a. Okwu ya na ya bụ mmemme onye na-anọchite okpuru ọchịchị Ekwusigo n'ụlọ mmebi iwu nke steeti a bụ Honorable Onyeisi gara n'iru wee yọọ ha ka ha gaa n'iru imejupụta ebumnobi ndị mmadụ dịka atụrụ anya ha nke ga-enye ha ohere maka ịrọpụtakwa ha n'ọdịnihu. Okwu nke ya ka onye Head of Local Government Administration Ekwusigo bụ Oriakụ Ukeria Okoye gara na nrụtụ aka nke ya gara n'iru kwapụta mkpa ọ dị inyekwa mamịrị ọnụ bụ nke ga-enye aka lụọ ọrụ dịka esi wetụ anya n'aka ha kwa ma bụrụkwa nke ga-adịgide ọkpụtọrọ ọkpụ. Etu a Chineke ji aka wee chuzu fafa wee bata n'ebe a ka fa nwee ife nrịmama fa ga-egosi because fa drọ permanent enwe ike nwe obere oge ewepụkwa fa. Mgbe ọ na-enye ha ndụmọdụ ka ndị eji okwu ha agba izu ma bụrụkwa ndị chịburu ọchịchị na ya bụ okpuru ọchịchị bụ Chief Jude Mbegwu nakwa Honorable Ikenna Ọfọdeme tere ha mkpa ọ dị dịka ndị agha nke gọọmenti n'okpuru ọchịchị a ka ha gaa n'ihu imejupụta ebumnobi dịka esi wee tụọ anya. N'okwu ọ gwara ABS otu onye kanselọ etu na ndị eduru n'iyi ọlụ bụ Maazị Aloysius Anịgbọgụ kwere nkwa na ya ga-aga n'iru imejupụta iyi nke ha ṅụrụ. Ihe pụtara ihe na ya bụ mmemme bụ idu ha n'iyi ọlụ nke sitere n'aka mmebi iwu ọ dịra ebube site n'okpuru ọchịchị Ekwusigo. Ọdịnaka Onyeisi maka akụkọ ụwa ABS.